mgbakwana unu manụ na amalị na ọ bụrụ onye ọbụla ha sị na dibịa mmalị na ọ bụrụ ọbụla agbatala gị aba na dibịa mmalị gị ije kpokọta agwụ dibịa maka na dibịa na-agbalị ọsọ gboo ọ bụrụ ijiri nne na dibịa na-alụzi ule na-alụ na bụ dibịa ntụ dibịa mekọta nwa awa avịa ja sị gị na agwụ mmalị gị isi na nwerezi ọzọ na-ekwu na ọgbacha ibe niile ọya agba n'aba. Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ biko na nwe vidio nchekwu nne na-ebuje nwanne anyị nwoke a na-akpọ Sespawa na ọsụkwa ka ọ bịa kụzielu ọnụ otu rutin bụ ihe ndị na-eme na abụrụ most important thing ọ na-ekwu maka ebe na ọ nwere ndị a na-asị na dibịa mana ha anaghị enwe ndidi ọ na ha anaghị eji eme investigate ka ha malụ dị dipatmentị dibịa mala ha nọ na aghọtago na mmadụ na-agụ medicine does not mean na ọya dị ndụ dị na ọya bịa na-agba ọkpụkpụ ọ na-agba aka ọ na-eme surgery ọ na-afụ maka anya mana the end of the day ha nche niile bụ gịnị dọkịta ka a na-akpọ ha nche niile nọ under the branches of gịnị dọkịta. So mana ị na-asị na agwụ mala gị dibịa mala gị kee dipatmentị ya bụ ihe wee mana maka mgbe gboo na onye ọbụla asị na dibịa ma ha na-agba ọsọ mana kịta onye ọbụla pezụ ka ọ bịa mee fomfoju akpa nke ha wee sorokwa wee na-ebutela ha nwakwu n'onwe nke ha ajọ afa. Biko achọrọ m kwunu Sespawa ka unu nụ ihe ọ na-ekwu n'ụbọchị nke taa maka na ọ nwekwana ndị ya bụ ha na-ekwu okwu fọrọ oge a na-ege ha ntị mana one thing ha niile bụkwa na ofu ihe bụ na ha nara ekwete n'ụka. So mgbe na-asị biko ebe onye nọ ị na-eme nke gị na-emesi ike kwụba aka gị ọtọ iwe na nke mmadụ ka mmadụ ewe na nke gị and biko ihe sebelu gị na nwanne gị nwoke jee dozie tupu onye ilo abata na egbe egbuo nwanne gị nwoke asị nọ alụsị bụ ihe gbulunu mana before then nene video Sespawa na chiata ọzọ Igbo mụrụ nze moze kene mụ owu na nọ ebe Sespawa gwakpụ na agụle agwa mụ na ya na-ekwu nwere ọ na-eme maka na mụ nwere ekwurozi ka mmadụ azụ mụ nwere nnukwu mmalụ ya mbụ ibe njem abịa tata erika ejire m maka obibi ma ejire maka ibe na-abụ bịa ibe njem abịa bụkwa eji alịla Igbo mma uru na anyị nwere ama na amabata aka ọzọ online like this na ibe ka lọlọ ọkalekwu mana ibe njem bụ na mma ndị a na-acha ata m na-ajụ m eze na m kwuru sị na-ajụ m na mmewugwo eji adị mma mmadụ unu bụ ndị Igbo ntụ ịwazi ka nna ahụrọ dibịa ka nna eme ọ bụrụ na ọ dịrọ m mma ka nsị mmadụ ka mgbolie oke ite ka egwe m millions ka mgbolie oke ite ka egwe m billions ụta mma agụ Igbo bụ nke bụ eziokwu maka na ọzọ ka m bịara ego niile a na-akpọ nwere ebe ebu eje ka ekpechara ego anyị akpa mecha nwụrụ ụmụnne gị elibe ego ọgụta bụ akpasa ego ndị na-agbapụrụ mele laa na gị lee ụlọ gị lebe niile ị nwere ibe na nwụrụzi nke agha ahụ so ọ ka gị mmadụ ịgbara Igbo eziokwu gwa ụmụnne gị eziokwu anya gị 1 naira n'ala anya gị 2 naira n'ala ibe ji eziokwu nwa anata maka ibe ji ntụ wee mee gịnị wee anata ụzọ eji eziokwu aga na-ejiri ntụ aga azụ n'ụzọ dị mma ka a na-aga ogbolo na-abụ nke dị njọ a na-agara ogbolo na-abụ a na-agara ụzọ nkwa aga n'ụzọ mmiri ka a na-aga so ibe mbere bụ ka m na-agwa Igbo eziokwu maka ama m na ego nwa na-akpa ibe niile nwe na nwere ebe a na-akpị aja agwa m nso na ya na-amara nna ya mara onye eche onye a gosi na ndị na-atụ ntụ ya eji na-atụ ntụ ndị na-agba ama na-agba ama ndị na-esu imi ya eji na-esu imi maka ovu ego ma ego niile nwe na ya na-akpa ibe nwere ebe akpị aja elu otu 2 story building lụọ kọmpịnị ebe niile nwere ka ya larị na kọmpịnị gị ahụ ebe ya larị bụ na rum nke ka ya larị onwere mbe ya larị nwere ọkpagide na rum nke nwere ọkpagide na rum nke na ovuru m ka ya larị akpatịka enyi gị enyere ụkwụ gị n'ụlọ gị na akpatịka enyi gị nye gị n'ala so na-agwa ụmụnne gị eziokwu bụ ndụ na-agwa gị na eziokwu bụ ndụ abụrụ na eziokwu bụ ndụ bụ na eziokwu ya nye gị ndụ ide o nwere rizin asị gị na eziokwu bụ ndụ ahụ onye na-eme na-akpalị mmụgharị akụ na-eziri ezi echi na ọbụna mmụgharị abụlụ aka oyere akpọrọ mma ya n'ọnụ ka ịkpatachara ego tata echi na mmadụ gị bụla aka oyere eji famịlị gị kọva ọnụ mgbe ọbụla ịdọrọzi ndụ so gbaa mbọ na-enye na-agwa m nwa ụmụnne gị eziokwu
na karịa ele hụ na nwe gba ka arụ ka na-agwa m nne gị eziokwu ọmụnwa bịa sespa na-ekwu abụrụ m ajọ mmadụ mbụgorola ajọ mmadụ mbụle na abịa m ma mma abụrụ ebe m nna m nọ bụ ndị Igbo oke o jere unu ahụ na abụ na abalị ka m bata m bịala ibe ọlụ kalịlị unu mana mụ na ana m eme mgbọrọgwụ na-esu mụ na-esu mụ na agba mụ na-eme lekọ ha dị mma maka na anụmanụ ọgụ anụmasịrị nne m gbatara m ka nna asị nna m gbatara m ma m kwuru sị na Igbo niile ha dị mma mana onye jụrụ ọgwụ na anwụrịla alụsị ya mechi ụnụ ọ bụla ma ndị na-emebe ọgwụ ma ndị na-emebe ndị na bịa kwụtara na omenala mechaa ọbụla anata na omenala so ebe njem abịa tata erika na m gbara ozi na ebe njem abịa maka Igbo ya ji adị mma ka mụ na m ga-eji adị mma ka onye bụla ya eji ya megịrị ma dị n'udo maka na nwere ndị kpatara ego kpachara ego kpatacha ego niile akpali obule bụ problem ọ bụla ha soro usoro omenala gbasoro usoro ka mgbe ọbụla ọdịwola eti ma ha na-ebiwe aka biya aka mgbe aka eji elive mugu na-elive ego na omenala ọ nwere iwe mpostulu one pastor bịara na be m sị na ọka kpọtu ole echi emele ihe ndị ọzọ emechara ihe niile ahụ na ọ gabala ya n'iru mana o mechara nwa mmebe ọkele m jiri akpabelele eme ive ọbụla ọ na-akọwazi na o nwere ive bụ chi na o nwere ive bụ omenala na o nwere ive bụ nke ọzọ mfolo ya efolo ọbụla m na-efoli ọ blọkụ m dị ya ka ndị abụzi na status ya ọ bịa na Facebook blọkụ m ma ọ mara na m nwara m ji nọ mbịa ote ebe na m nwara m elezikọ m ihe ọ na-akọ so mụ alaikiri ebe na-emegbu ndị Igbo emegbu mmadụ ejina because of na Libya pụtara because na ọ nwela ya ovu ntụ ọ na-atụkwa njimaka ma abịa ibe m bịara ka m ba n'ibe njimaka ma abịa o nwere nwanne anyị nwoke nọ Canada ọ bụla ibe ọ bịara na-akwa mọtụ m gbaala ya mgbasị ala ya avụ agba ibe bụ problem ya ndị gwara m ụdị okwu ọbụ eriwo nna ndị Igbo ya abụju anya onye nọdụ obodo oyibo na-achụ ego n'ebe n'obodo oyibo ka o eji emenye na ndị ọhamala na Naịjirịa mmalịa na Igbo unu mbụ ndị si na ka m gwakwana unu malụ na mmalị na ọ bụrụ na onye ọbụla ha si na dibịa mmalị na ọ bụrụ ọbụla agbatala gị aba na dibịa mmalị gị iji akpọkọta agwụ dibịa maka na dibịa na-agbalị ọsọ gboo ọ bụrụ ijiri nne na dibịa na-alụzi une na-alụ na bụ dibịa ntụ dibịa mekọta nwa awụ avịa ya sị gị na agwụ mmalị gị isi na nwerezi ọzọ na-ekwu na ọgbacha ibe niile ọya agba n'aba n'ibe na ọ gbara akịta bụ nya ka ya esobezi mara amalụ na dibịa dị avụ bibe asị gị ibe dịbụ na dibịa adịrị avụ ị mana nke nwa bụ onye na-eme dibịa onye na-asị gị na dibịa adịrị avụ bụ onye wayo ka ọ bụ dibịa bịa bụrụ na ekechala avụ n'ụwa nwa bikọ na-eruteligo uwe onye ala n'abalị ka ịgbọ ya ala eruteligo uwe onye na-aya ọya na ọ na-anwụ anwụ eruteligo uwe onye isi gbakachara agbaka na amarụzi ọ na-eme eruteligo mgbuli mmiri na be gị ka amalịbe na-eme ya eruteligo onye uke na-eso na ọ na-anwụ anwụ onye eruteligo agha mụchukwu chiri ezi na ọ na-anwụ anwụ ka unu ra unu fili na dibịa rụrụ avụ dibịa dị avụ nya achọ ka nkọ na akụwalụ ntata ọ bụ na dibịa dị avụ onye abalị na dibịa mala ya bụrụ ụkpa dibịa ọja bukọta oche na ebe agbala aja onye bute ofu ajụ ekele na ebe agbala aja ọ debe bie ka ya akwa ọcha ka ya akwa nji ọsi na-emewo dibịa ụlọ niile esoro na ndị na-egwu ndị Igbo wayo dibịa dịrị izi ọmụbụ esesụwa na-ekwu mali atata dibịa dịrị izi ebe a na-ekwu ka anyị eje eme ana Igbo ha dị mma onye dị na-akọcha nwanne ya na-asị na nwanne ya anyị abalị ọrịa ụlọ echi na ọ gbaziri gị ụlọ echi abalị nwa gị ụlọ ọ gbaziri nwa gị ụlọ onye abalị nwa gị ụlọ so mmadụ iji maka mmadụ ọzọ na-ele ụmụnne n'ime ahịa jiri maka mmadụ ọzọ na-ekwute ụmụnne ya amara ife ọ na-eme
unje dị because of ka na-akpata ego niile na-akpata ife nwa na-abịa na Facebook na-abịa na ibe dị n'iche na net dị n'iche n'iche ka ahụ akpata ego nwe ijide nwanne gị lee anya onye elele nwanne welecha nwanne kaliwa dị akwa ya abụ ileje epụtachi na enwụrụ ile ọgwere ebu niile gwe cheke ndị Yoruba na wele nna chekwa nna kọwala unu bụ ndị Igbo cheke mmụ ndị Yoruba unu abụghị onye bụ onye Yoruba kpọtara na ihe Yoruba na-eme dibịa Hausa na-eme dibịa anyị bụ ndị Igbo akara ọba na-aba ka anyị nweliri nna abaghị na-eru ụda ibe ji nwa mele ọka ibe ji nwa mele ibobo ibe ji nwa mele ibobo abụrụ ibobo na-akpịara ego nye ndị ka ngwụ bụ ndị Igbo ibe ji nwa mele ibobo na-akpịara ego mmadụ sị gị nwere oke ibobo bụ na ibe mgbe gbasara gị kịta ya na-abịalị onye ka mmadụ na-enwe disapia onye ọbụla mmadụ nwere ibobo onye ọbụla mmadụ nwere ọka ewela ife na-enyere mmadụ na ọjịje ijecha ya nata onye ka na-akpa ibobo ife na-enyere nwanne gị na nwanne gị asị na Naijiria ji ije ya nata nye ka na mmadụ nwere ewela na mmadụ nwere azidentị wee lụọ mmadụ 5 nọ na moto ahụ ngị bụ onye obodo otu a si n'ebe ahụ nle agwacha azidentị ịpụta onye ọbụla mmadụ nwere ewela abụrụ sọsọ ibe ji akpa ego ewela abụrụ na mmadụ kpali na-akpa ego bụla ewela na-eme nke ọzọ bụla ibobo o nwere ọgwụ na-ebu ego na-akpa ibobo ibe ji nwa mali ibobo bụ ibobo bụ ibe na-esi ike itupụtara ibe ibe na-esi ike ị na-abata ya ajịja bụ mmadụ na-arụ onye ka eji enwe ajịja na-enwe ibobo ma kịta na-ebuli ivuzi na ibe ọbụla bụ ibobo bụ ibe ọbụla na-ebute ego ntụkwụ na-atụ asịkụ unu sịrị ndị dibịa niile unu niile ka sịrị unu asịkụ unu na-asị na-abakụ unu na-agwụ ọgwụ abakụ unu na-agwụ ọgwụ unu ejide na-eme unu jiri anyị Igbo na-atọ onye upside down maka na mmadụ ka onye ọbụla adịchala o nwere dịla anụmanụ ihe jiri because of gị le nwanne gị esirala nwanne gị asị na nwere ebe a dị asị asị iji na bịa nwanne gị bịa mbụ ewele na be gị ka ọ bụrụ mbibe ọbụla esi na ewele abụrụ ọ na-ebu dịbe a na-akpịa bụ oke ite o nwere ebe ka nye ego obodo na-achụ ego n'aka gị ị na-agba mbọ na-agbasi mbọ ike na-ahụ ọzụlụ na-achụ àjà na-eje na mmiri maka chụka mmadụ gara maka ibe dị na be m nwa nya kacha ewele ya agbala onwe gị ife na-asị gị na mmadụ na-agwa na mmadụ na-agwa o nwere ewele ka mmiri ka nchụ àjà jee ka ịgba ma ịgbacha dibịa sị gị chaa ka ịchụ àjà ka ịmara ebuchi gị nya kacha ewele ya agbala onwe gị n'ụwa ma mmadụ dị nlụsị gị na nya eme gị nwa akpata ego si na-asị ka ọ na-asị na o zuru mmịa nọ mmadụ ka anyị niile bụ ọ bụrụ ịkerọba mbọ ngị bụ nwoke na ịkerọba mbọ ngị bụ onye Igbo na ịkerọba mbọ ngị bụ onye Igbo na ịgbasara mbọ Igbo ibi nọ na Naịjirịa ịkerọba mbọ ka abụ arụ ka ị na-agbasi mbọ ike na-achụ àjà na-ekpelichi gị echi na ya adị mma mmadụ asịra gị nwere ọgwụ tie ya na-eti ya ọgwụ nwa adị mma mara ama na ogologo ya eti ya ọgwụta ya pempe ọgwụta ya dị nnegwu ọgwụ na anyị mmadụ ala ma mara ama na gị kpala onwe gị kpachala onwe gị arụ ya ezugo ọka arụ ya jụkwụ gị oyi nọ na be m ibe a na-abịa ebute oke ite ebute udu akọ mmiri na-ejeli bute mmiri akọ n'okpoto na-ejeli bute osi na-amị ego kalibe osi na-amị ego ka nna ajụ kalibe osi abụ na-amị ego dị dibịa Igbo saa na anyị unu nwere nchọ ka njụ unu dibịa na-agbalụgo osi na-amị ego jụọ ya kalibe ukwu ego ahụ na bịa ka mgba gị be ji nwa mala oke ite ma ọ bụ na asị na agwa nwa bụ oke ite na mekọrọ ọvụ ya ka m vụlya bụ na mgbe m vụlya bụ mgbe a na-asị ịmara oke ite bụ na ndị nọ n'otu bibe na nwoke ọnụ ofu mmadụ na-enwere mana ebe abụ niile na-akpọ na oke ite ihe ebe ọnụ be dibịa bụrụ ụlọ ahịbịa ihe eji uche iji nwa bụrụ onye Igbo nwa bụrụ onye nwere sensị ịnwasị dibịa na-agwọrọ gị ụdị ọgwụ nwa gị nwa akpata ego dibịa ka m na-eme o mana ihe ejire nna agwa gị mụta ibe dibịa na-agwọrọ gị ọgwụ na-akpịa oke ite
ka ọ na-akpịa mmiri akụ n'okpoto ka ọ na-akpịa osi na-amị ego juka na onwe gị ese dibịa ahụ na-agba ọgwụ ahụ nene keligo jiri onwe ọgwụ ahụ bịa mịa bụrụ na abịa dibịa nwa bụ n'ụlọ abịa bịa mmụazị ya dibịa mvụrụ ego ji akwụrụ mmụazị ụgba akwụ mmụnne niile bụ bịam ịtụcha na nwere ndị na-ezu ori ebe ahụ na ụmụnne ya mụtara nwere ndị na-ezu ori enwere ndị ama ebe ahụ enwere kidnapụ na be dibịa enwere ibe dị n'iche na be dibịa jụkara kelibe o jiri ọwa agbọchọ ya ahụ dị na bịa nwa pụta nwa osisi na-amị ego ya mego dị na be nne ya na nna ya maka na na-ebu ụzọ amali mma mapụva n'ilo ọmụnwa be sespawa kwuru nwa nete na na-akpọ osisi na-amị ego mụnwa be ss mmebu ụzọ mele m nna m anyị nwere m nne nwere m nne ntọrọ mmebu ụzọ mele m nna m niile ya nweta ego ịbịa na be m ma na famili a nwere ego nna gwa gị na mụ na-agbọ osisi na-amị ego ikweta m maka na ibe anyị jiwasị na Igbo anyị nwere uche bere ya bịa n'ebe dibịa nọ n'ụlọ ahịa na-asị gị nọ na-agbọ osisi na-amị ego oge ya bụkwa nọ na-agbọ nwa bụ osisi na-amị ego jizielu uche gị ahụ na nwa jụọ onwe gị ese onye na-agbọ m osisi na-amị ego ka m ga-akpata ego mịa gwarala onwe ya na ibe nwa dịka na adịsị ọgụ dịka onwere ibe ọ na-eme mmadụ jụọ ya onwe gị ịchụcha onwe gị ka nwa jụọ ya dibịa ka dibịa ahụ nwa megịrị nwa agbatali gị okwu abịa agbatali ibe nji egwu okwu a na-abụ na be m a na mma akwụsị njiri na-ana ụnụ ụbụbọ isi ọgwụ na be m mma akwụsị njiri eme onye kpọọ mọsụ m ka nje gwupụli ọgwụ na bie mma ji na-eme ọ bụrụ na ihe okwu nje na ogwu m na-egwu na ejiri eme ibe mmadụ abịaza ebe bụsị m ka njebe bie ka nje bupụ ọgwụ o jiri buta ibute ọgwụ ọbụla ọkalịwa gị bulie ebe nwanne gị ka ọ kalịkwuo onye ka famili na nwuve ovu maka na m azụ ebe ndị mma azọ mmatụrụ agọrọ nji na-ebupụ ọgwụ abịara m ụwa mbupụ ọgwụ na iwe owowo m abịara m ụwa mbupụ ọgwụ ebe kpọọ mesị m ss m bịaba ndị be dị otu a n'ihe enye m ego na-edu otu a ka ndị ebupụrụ gị ọgwụ na ọgwụ ahụ akalịọ gị so ibe niile a na-ekwu sisiri ị na-anụrụ ya ibe niile a na-ekwu ị na-anụrụ ya ọ bụrụ ha na mmadụ niile aka chie na-anabata ọgwụ maka na ebuchi gị ka nna agwagodo gị okwu mala ebuchi gị ọ bụ na iyi ụwa gị jeke mala iyi ụwa gị bute ike debe ike nga gị nye na chi gị ka ma nọkọ ọnụ jee na mmiri iyi ụwa gị abụ ọ bụla nwere aja agbapụtara gị ka ị chụkana ya ọ bụrụ eme otu 2 months ọ bụrụ na nwere vevụlụ ụdị ọ dị ka ibute ọgwụ n'ọva ọgwụ ọ ga-emecha 5 months ọ bụrụ nkịtị ọ bụrụ ome 2 months ọ bụrụ nwere leta na evụlụ ibe na kọmentị otu onye nọ na CMSS na okwu niile nnekwu bụ nọsens ka ọ bụ achọrọ m ka Igbo dị wise achọrọ m ka Igbo mee gịnị dị wise unu n'anya ndị ụka kachibe na-egwu wayo n'ụwa ọ bụrụkwa bikọs ọ bụla m na-eme dibịa maka na ụdị nnọbịa ndị dibịa ka m na-efinish nwere onye dibịa abịa na be m ba agbakọta m mgbe gbatara m na mgba iwe mekọta ibe niile ka ememegara m akalịla m mmadụ kele ndị abụ na-anụ ọ na-anụsa m ọgwụ ahụ otu ba na-ene m anya vabụrụ chikele m vabụrụ ibe na asa vabụrụ alụsọ m na ha na-emekọ ibe vabụrụ ndị ikwu nna m vabụrụ ndị ikwu nna nna m so va anya marụ ka m ji bịa baya marụ ka m meji ya ana so na mmadụ eme m negere ọnụ eziokwu ka m bịara ka m na-ekwu ime na nna m mpụta la ilis chọ nkwu okwu ana m ekwu okwu ahụ na-ete aka mana ị ga-egwu okwu ahụ egwu m mma ihe ji na-eji ya na mma gịnị na mmụta ibe na ọ bụ na mmadụ na-asị gị nye nwere ọgwụ onye apụta na net sị gị na ọ na-eme dibịa ọka akwa red n'isi ka ọka akwa ọcha n'isi ka ọka akwa blak n'isi ọ mala akwa blak chọcha onwe mma mgbe gboo dibịa na-achọrọ onwe mma a chọcha onwe mma chọọ iru ọrụ ya mma ka ahụ abịa ka ha na-atụ egwu ife niile abụ nọsensị
nne nwaanyị ahụ ị na-anya ya bụ ba na-edebe a na-akpụ akpụ na-edebe n'iru beba wee pụta debe n'iru alụsị ya bụ nne nwaanyị aba na-eke akwa nna mara ụdị akwa ọ bụ ibe niile bụ fake nonsense datị nne nwaanyị ba na-atụgị n'omili ka ọ bụ nne nwaanyị aka m nwa bụ esesa ọgụ na ọgwụ ka ọ bụ ị na-agbakwasị nne nwaanyị anwa na-agbakwasị ya azị n'ive ọbụbụ alụsị ka ọ bụ n'ive ọbụbụ ndị mmiri onwe gị ka ị na-awale nne nwaanyị anyị na-aba na-akpụ kpụọ ya nwaanyị ibechi akwa ibe anụnwa debechi ebe abụ ibe abụ butere ebe abụ ọgwụ ka ha butere ibe abụ na-ekpọ nne nwaanyị abụọ ọgwụ maka na asị na ọnya wọlele ka abalị ị na-aga ije ị na-amata ibe eziokwu bụ na wayo kwụsị gị na ya mara ibe bụ wayo ibe ọ na-akpọ nne nwaanyị onye akpụrụ ọ na-akpịa nne nwaanyị na-akpịa ovu ava n'ọdịnihu ya na-ahụ ya ọbara n'ọdịnihu ya na-ahụ ya kaikai ibe abụ bụ ọgwụ nwoke butere debe bịa ọ bụzi oku ite o bụrụ nnukwu ọgwụ o butere debe ejire na-emebi mmụ arọ asị gị na na-aba alụsị ọ na-ebu alụsị ya mara alụsị datịrị nne nwa ya bụ na-ebukele ya na netị nyocha ya nyocha onye gbuo ya mma anything mmiri na-ebukwosịrị ọbara n'ime ma ị na-anya na ite ava dechara ebe ahụ degbuo ya na ite ava debere vada egbuo ya ọbara n'ime ifu nne nwa ya bụ agbọdo nọdụ ode ife niile a bụ ọgwụ ọmụnwa kwuru mmadụ azụrụ mmegwu mmejiri na-egwu eziokwu ọkọ mmejiri obikọta na nna mme dibịa mgbe ife na-alụ alụ n'ala Igbo mmejiri na-ekwu ya isi nwa adịrị ebụọ ofu isi ka ọ bụla nwere egbu oge tata na be chi na-egbu onwe ya bụ ya anwụ onye mitin gaba abịa nọ ọ bụrụ na mụ na-ekwukọ eziokwu mana ihe na-achọ ka nkọwa nnukwu na-amata nke bụ eziokwu na-amata omenala dị iche o nwere alụsị mkpụlakpụ na be m na-atị alụsị abụ ị na mkpụlakpụ aka ọlụ gị dị na alụsị abụ gbavuru ọ na-eme mmadụ bịa be m mgbe na ọ bụrụ alụsị niile bụrụ ka ị ya aba datị alụsị dị na be m ọ bụrụ onye ọbụla ka m na-edube gị wute atụ mụ na ọmụ mgbalị ga aba ihe abalị ya ihe banwụrụ alụsị abụ dị na be m ihe abanwụrụ ya bifo mgbachalị ga agbagbuolu ga aba mgbe etu na mmadụ ma ya banwụrụ alụsị abụ ihe ọ bụrụ ya bụ nwa agụọlụ gị be dị ya ịnwe aba gị ya mana ma na ọ bụrụ alụsị ọbụla ka mmadụ na-aba chi mmadụ na-asụ ọgwụ alụsị wee na-ebuketile ya na onye bụ na-ebute alụsị debe bịa vacha niile bụ ọgwụ mali amali tata ọmụnwa besespa kwuru ọgụta gị jiri ya like amụ ọgụta gị jiri ya like m I don't fucking care enere m mmadụ ya egwu echi ka nka mmadụ ya egwu nwa n'echi ka nka mmadụ ya egwu echi okwu ọnwa enere m eletere mmadụ ya eji ame m wee too m eto ka ọ m abụla ezigbote mmadụ n'ihi nwere okwu m ịmala ihe ịnwezi ya iji na ya ama ibe na ofu unu ka eji na-egbu alụsị ihe na-awa na-aba apa na-edebe tata bụ ọgwụ ka ọ bụ ọgwụ mmadụ butere bute debịa kpọbịa alụsị enwere m ndị nwere be m mana ọ bụrụ onye ọbụla ji abadi ya enwere m ọgwụ ebe nwa alụsị dị iche iche ebe mana ọ bụrụ onye ọbụla na-aba nwunye ana m agbaba ofufe mmadụ na-aba na alụsị m ana m agbaba ofufe mmadụ na-abịa biko na mmegburu nwanne m mmemere ka nwanne m pụta chinọkụ ọlịma because n'ihe niile a na-eme ihe onye pụta ọ na-asị gị na onwere alụsị nke na onwere alụsị ọga na mmadụ na-akụzi nkụzi na-akụzi nkụzi maka omenala abụrụ na ọ nwere ọgwụ eziokwu bụ na dibịa na-agbawara onwe ya aka ma ọ mara chọ ka nkọwalụ n'ebu ndị Igbo n'ime niile a na-ebute onye na-edebe Igbo n'ime niile bụ azị na-alụsị ịnwere ibe bụ alụsị nwee ibe bụ ọgwụ ibe niile bụ nne dibịa niile na-edebe na bie na-akpịa alụsị bụ ọgwụ ka ọ bụ ibe niile ahụ dibịa na-edebe onye kpụọ nne nwaanyị
o debi agbo n'enu nne nwaanyị bịa na debe o wele na-achọ ka njụka na gị gụọ ndị bọọlụ na nne nwaanyị abụ nne vade 500 mmadụ 300 nwụrụ because na oke ite ka ị na-aba ọkụ ọgụ ka ịba n'ime ma chi gị sọrọ ya nsọ ọ bụrụ ọzọzọ ndị a nọ n'iru ya na-egozi moto na-egozi ụlọ ọ bụrụ sọfa bụ ibe avụrụ vaya gwụrụ gị nke mejọrọ emejọ eti na net a sị gị na nwaanyị anya gwụrụ gị ndị ọjụrụ anya gwụrụ gị ndị ọkwụtara bụ nwaanyị nwere ka nwaanyị agwa gị ndị ọkwụtara n'ụwa nọ ndị ọjụrụ ajụ ka ya agwa gị na onye nwe gbadoro m nyaa na mekwụtarị na onye gbadoro m nwanne nyaa na mekwụtarị jụzie anya mbali agbadoro ọjụ o nwekwara ndị ọkwụtara a sị gị mba na ọ nwere ndị ọkwụtara nwaanyị bụ ndị ọjụrụ ajụ ka ya agwa gị ma ya gwara gị ndị ọkwụtara ekwụta o nwere gị ebe dibịa dị 100 na ala Igbo anụnwa 70 anya gwara gị eziokwu bikos n'ime niile na-abụ ibe ego ihu ma nweta ego imegide nwanne gị ihu jiri maka ego imegide nwanne gị mgbe gboo a na-emerụ ị na-alụ oke ite na-alụ oke ite mana ma n'ibe oke ite ma ọkụ ọgwụ jiri orire nne n'obodo bụra na-atụli egwu mana nnekwu ọgwụ na-epute bụ ibe ọ na-adị bụ n'aja agụ mana tata ngwere na-enwe ya n'ụlọ vana ọgwụ na-alarị n'ụlọ mana ọgwụ na-alarị n'ụlọ nke mụrụ laazị ka m bịara na-akpọ m na fon dibịa nke akpọ m sị m na mụ na-achụrụva na mụ na-ekwu ka a na-agba ọsọ ka a na-agbasịlịba ọsọ ị na-emibe dị mma na-ekwu ya mgbe ahụ bụ dibịa bute nnekwu ọgwụ bute nnekwu ọgwụ jiri echekwa onwe ya nye na onwe ya butere ọgwụ amaligo ji bute ya ọ bụrụ ka mmadụ na-abịa agwa na ọmaligo ji bute ya o jire na-echekwa onwe ya ọ bụrụ na o mebie ewu ive na ọlụ ogwu ive o buru gị ya o nwere arụsị m na mma ji maatụ o nwere arụsị a na-ebute that time ọ dị ka iwere sọsọ agwụ enye mmadụ jọsị iwere sọsọ ịkọta agwụ ya nwere enye mmadụ olu echi na okpukpe ndị ahụ nọ na famili ahụ menekọghị m onye si n'enu si na osi bụ osi bụrụ ọgwụ bubata n'ala Igbo o nwere na-eme ibe dị mma na enwere na-eme mpụ na aghụghọ otu nọ na anụmanụ ya na aja ya ihe tụnwụrụ m ibe itugoro m etibu m echi na-agbado m na mmiri ụtụtụ mbido okwu ibe m na-ekwu maka na eziokwu ka nnọ iwu m na-ezisi m asị mmekwuzi na mụ na aga nọrọ n'ibe ego bikos na m zụrụ onwe m nwoke zụrụ nwoke na mena emerụ ma m zụrụ nwoke dịwa ka nwoke ji adị na ọnwụrụ nwoke na enwe nne nwere dị akụ ị na-akpa nna kọrọ nweta ma m ejiri ntụ na ahụ wee mee gịnị wee mee nye so nwere ibe ihe eme chi na ibe niile awancha niile onye kpọm na-akpọ m mitin onye kpọọ mitin onye kpọm ọkpọ m mitin onye ka akpọ mitin anọ na grupu akpọ m mgbakwụzọ ndị na-ekwu oziokwu maka na dịsị ụmụ nna ebe enwe ka m maalịa eziokwu ozi aga bifo bụ asị na mmadụ na-agba ogwu ego ihe ji na-enyo mmadụ enyo kịta bụrụ onye gabele ọ bụrụ mmadụ duru nwa na mma ụlọ mmadụ ahịa sị na ọya bụrụ ndị nwa duru nwa bụ jikọ ọsọ na ife mpụ eruo nna mana ndị dibịa butere ibe na-eme na ndị ụka onye ụka ya vivo onye na-eme nwụrụ ọsị gị na-eme nwe nwụrụ abụghị ibe mmadụ wetara aka enu gbọ mmadụ ọya nye gị bụrụ chukwu onye mana ụdị baba adịrọ ibu ite aka gere ode nwe na anaghị ode nwe si na ịkpọrọ mmadụ ọya ụdị baba adịrọ mara amarị na onye agwọrọ ọya anwa bụ gịnị onye bịalụ n'ụlọ ụka emechaa enye ihe ego ọ naba onwere ụka anyị na-eje mgbe abụ na saịdị Ọnịcha ụka nwa bụ mgbe ahụ ka edute mmadụ bụ edute mmadụ eledubata ndị gwọrọ ngụlọ ma ndị kpụrụ isi
ma ndị na-anụrụ ibe ma ndị dala obi ibe ndị na-abụ na-edubetal ibe ndị na-edubetal onwere onye ya agbọ ihe abụ ndị anwa na almost eme otu n'ụlọ ụka anwa the pastor ya abụrụ ọba anya ahụ mana na-erute onye abụrụ ma nnọọ ibe alụrụ na-abịa na-alụrụ ya onye abụ alụrụ na-abịa ile na pastor rọchị anya ndị na-abụ maka ọtọ rọchị ya bụrụ onye abụbata nwunye abụ ezigbote onye polisi onye dalị ngwụlọ ọ na-abụ onwe ngwa na anali ya egosi na iwu bụ na-agba kaadị bifo ha bata n'ime bụ nye na ndị bebe onye awọlele ka abalị onye amele gịnị onye awọlele ka abalị onwere ụka dị na ụwa tata ihe erutele mmadụ ọsị na ya agụ ọya ma onye o chere ọgwụ n'ọnụ ibe abụ asị ndị ụka niile anyị na-abụ ndị ori kaba abụ ọva butere ibe na-eme n'ala Igbo na o kriminals dị ibe anyị na-anya bụ ndị ụka onye pụta jiri ọsị gị na ọnwa ụka akịa na ọnwa ministrị na onye na onwe ya kachasị ibe na ụka ma ala amalị n'ibe ji waba n'ụlọ ụka bụ na-enwe trọst karịa ndị ịmana a na-enwere trọst n'ibe ndị dibịa nọ ibe na-enwe trọst bụ n'ibe ndị ụka nọ ọ bụ adịghị onye ebuke ego niile dị n'ụwa onye tụrụ mmịa na katọlik bikọ na mana ndị katọlik adị anụ nwaanyị nọ n'ọnwa nwaanyị ọkast ọba na ndị pastọ ọba n'ebe abụ na nji eme gịnị n'ọnwa nwaanyị amụta mmụazị na-azụ nwa mmụgharịa n'odilebe a na-anwụ n'aga ndị pastọ ka mụnwa bịa sespa gwara gị na ndị pastọ bụ ndị ori pastọ na-ezu ori ndị pastọ bụ ife na-ezu ori ndị pastọ bụ ihe mere ala Igbo nwere nya na-emebi emebi amarazi nke bụ omenala amarazi nke bụ nke ibe ezi nwa dị mma ndị ụka jidere ala Igbo mebicha anya ya pụta echi na obu ite ụka onye nweta bụ majik maka eji malụ ndị ụka bụ majik onye nweta bụ majik bido mebe majik n'ụlọ ụka maka na ịma ọ na majik ma n'ụlọ ụka ife ọbụla ekwu bụ na Chukwu nyere gị ike ahụ ma nwere majik ihe eme na dibịa ka ekweta na dibịa na Chukwu nyere gị ike maka na ekwu bụ na ekwosu nyere gị ike ma mara amalị na eziokwu dị na dibịa eziokwu dị na dibịa ka eziokwu dị n'ụlọ ụka ntụbive dị n'ụlọ ụka gaa ọnwụ na ọnụrụ ebe sasọ ịkpọ mechi na nne-ekwu ya ịkpọ m nwa n'echi nne-ekwukwu ya ije n'ụlọ ụka bụ ezigbote onye dalị ngụlọ maka chi ihe ji na-abụ onye ahụ mana onye dalị ngụlọ na ọ dịghị aga ije ihe na-abịa ụka na-abịasị ụka nwe ike ibụrụ enwere sensị na onye ahụ dalị ngụlọ anya ama mgbanwe onye anwa mana eji na-agwa ọya dị n'iche n'iche ndị niile abụ ibe a mere gịnị ndị be ji atụta ndị mmadụ onye pụta ọtụtụ okpulisi debe anya otu nwe chi ọkpọbụla ga-asị gị na-emegwe na ọnwụvo ụzọ asị onye bụ na ụzọ nwa bịa n'ụlọ ụka ahụ ivenwu mmadụ ji ọkwale wuchie na-aga n'ụlọ ụka na-aga n'ụlọ ụka ole ụlọ ụka agbatị ọkpa nke du iti elu ọkwụrụ ọtọ asị wute atụ mgbọrọgwụ wute mkpala abịa o nwere ibe mekata igbo nwa mmadụ ọya na iburu Chukwu buduta ya n'iru m ka onye gbo ya ọya ka m bụ ya mesi niile na-eje ụka agọ m ụka aga m etokwu m ụka so nwere bịa akọrọ m n'ụlọ ụka onwere ya akọrọ m n'ụlọ ụka so ebe niile unu jere ndị Igbo na-ayasa ndị Igbo isi na-ayasa ndị Igbo brem na-ayasa ndị Igbo isi na-ayasa gbadị ndị Igbo gwere na aka tiwepụ aka oyibo nsube na ibe unu ji aka ụka bụ ọgwụ ka unu ji aka ụka gbọliva na nwa bụ ọkịta na unu nwezigwulie gbọliva na nwa bụ ọkụ ọgwụ na unu nwere na bunu n'onye ka unu nyere anya ndị krado ji abịa onye kata mmadụ pụta ụdị ọ bụ na ndị omenala ndị dibịa na-akwụ ọnụ ọ na-akata onye ụka esibu osisi na ọ na-achalenji onye dibịa ọkwa na ya abụjecha ọbọlị anwụna ma nya mgbe ego abọsụ n'ọnwale ọjecha ọbọlị anwụna mana akụrụ ọnụ n'okulu mụ n'ọkpa na-atụ m mbọ melemele n'iru kwọmpete n'azụ iduru aza edurukwu olu gị na-aga ifile n'idu nwa bụ azị aga n'idu mmụ azị aga ya mụrụ na ọka eke idu aga
ihe anụ dị nwa mmadụ anọdụ n'ụlọ ụka bịa ndị ụlọ ụka moto na-ele 50 million 70 million mana ofu dibịa pụta na-ele moto na-ele 20 million agbasa ozi ọma na ọgụ ka o ji wepụta moto ahụ mala amalụ na ọgwụ abịa na-atị achọ ị na-efili na n'oyibo dị na dibịa jee n'ụlọ ụka o ji ngị nwa bụ onye ahụ na-efili ngị nwa isi gị juru eju ngị nwa ka o ji jee na voice mgbalị last video m mere ka ị ga voice mgbalị ọ ndị ụka na-abịa na memorili nna mana ibe na-ekwu na ọ emebe ya adọrọ bak ba ya bịarọzi njiri maka ibe ndị bloggers na-eme ndị dibịa maka chụọ onye ụka bịa nọazị na ya bụ pastọ mma kwụlọtọ mee vidio ịnwa anwa tụọ bụrụ dị pastọ bịa be m nwa mma mee gị vidio igbokwu mebisi bịa bịa mgba ajọ ọgwụ na be m ebụrụ pastọ bụ na ibe ji maka bịa bụrụ ka m meji eme gị nwa dị mma ka ihe eji eme nwa na-agala nwa gị n'iru ka ihe eji eme ibe nwa adịghị ma femle ga-adị mana ihe bịara ka ihe eji eme gịnị nwe jidebe mmadụ n'ụlọ ụka nwee eme ka onye na-abịa n'ụlọ ụka gị akpọrọ aba ka ime ya ka ọ nọrọ n'ụlọ ụka gị akwa ya pụra ka ọ na-emeli gị ibe maka chi bịa na be m nwa maka ịdị na be m nwa ịnọdụ na be m mee gị vidio because na unu na-emezi ndị dibịa ọdịsịa nya omenala na-achọsọ ka ọ ya sarị n'ala Igbo mana onye ya asa omenala Igbo ya sakwa na onye abụ nne edomanya na onye abụ ya sara ya asa ọ bụrụ na m na-agwali ndị omenala ndị dibịa amakwara ndị dibịa kịta bụ onye agbala aba gbata na anya na agwụ dị na bebe na si na nye nri onye bụ ya ebulu je gota aba gịlị ọbụla gbawa aba esi ya bụ na ikwu nne nne ya si na ikwu alụsikwu nne ka ọ bụ alụsikwu nne nne ya si na ka ọ bịa ka onye nri obula aba so mmebule mụrụ na ego dịzi n'ibe niile onye tụrụle ebe ọbụla ọ tụrụle ego ọbụla o nwere aka ya kwụtara ọ bata na dibịa ka o mebe aka ya akwụta onye mele ọbụla o nwere aka akwụtara ọ baa n'ụka sị ka ọ mara aka ya akwụta ma mara ama na eziokwu dị na omenala ka eziokwu dị n'ụka maka na ị na-eme feki niile ị na-eme mele feki niile eme ihe nwe alụsikwu nne gị nwe alụsikwu nne nna gị nwe alụsikwu nne nne gị ya na ule na be gị mara ama na ọ bụrụ ibe nne gị ya bụ mme nsọ mana ụlọ ụka anyị na-anaghị ba dị na ụlọ ụka anyị nwaanyị onye kabara mụọ ndị pastọ abasị ya na-ebunye aka n'ebudo na anyị nwunye mmadụ vana anyị nwunye mmadụ ọnụ n'ụka ka ya bụ ebe a na-anyị nwunye mmadụ ve nwere nsọ mbọsị ka akaba dị n'ọyị mbọsị abụ akaba dị n'ọyị mbọsị nkwa akaba dị n'ọyị mbọsị oye akaba dịkwa n'ọyị so ve nwere nsọ ndị ve kwetara ka anyị eji na-eme mma aba na ọlụ dịka onye mụnna m na m nwere ọlụ rinne ka ọ dị mbọsị ọzọ mma bịa na iwe dị m na-arụ mana iwe ọzọ na ya bịa m na-arụ bụ nkele mbata kwunu ra abụsị na unu bụ bloggers na-eme vidio na-eme enu m na-eme ana mmadụ makwa mmadụ mụtara unu ka ọ bụ anụmanụ mụtara unu ana m abịa maka unu ekene m onye ọbụla biko ka esi nene vidio a sị na onye adịghị gị na mma biko ka bakwa na-arụ na subscribe like ị na-agba ile notification ga ya bụ ihe na-akpalitekwanụ mmụọ anyị ji wee na-eweta vidio mgbe ọbụla anyị na-asị biko ka isi enenekwa anyị ka anyị nwekwụsị afọ kọmentị unu ka barụ na drop like kọmentị unu that shows na mmadụ one ma one na-enenekwana na ha nwekwala ihe ha chọrọ ikwu maka dị mụ anyị na-amụta ka onye ọzọ na-amụta kwa biko ihe ahụ dị gị n'obi mara ihe ọbụla ị chọrọ ikwu ka barụ na-etile anyị ya na comment section anyị na-asị biko na-eshi ekwana vidiyo ma na-alaikikwana the video ka ọ dị n'ọzọ ndị be anyị